As a woman nọ na-anụ di, like as a woman nọ na-anụ di, gị na di gị bili nnọọ na-eme ọfụma, o wee nọgide, i wee nweta this very career na-enye gị ego, ịlọvụ na-enjoy, na-emeki money, di gị support ogo, ọ na-aga ọfụma, ihe niile na-aga, anọgide one day di gị sị gị kwụsị ya. Gị kwụsị ọrụ ị na-alụ na ya chọrọzi, na ya dịrọ comfortable with it. In fact, ị na-eme film, gị kwụsị ya na ya dịrọ comfortable with it. Why na ọnyanwa bidolu detene unu mebezi ọ gaba agaba ọsị gị kwụsị ya, like di gị onwe right isi gị kwụsị ife ị na-alụ na-enye ya ego, regardless na ọnyanwa mepelu gị ọ na ọnyanwa bidolu gị, onwe right ịnọgide one day without reason o sị gị kwụsị, asị gị kwụsị ị ga-akwụsị, like ọ dị okay, ị ga-emenwe ị ga-akwụsị, onwe that right? Ike gwụkwala m o. Ike gwụrụ m. Number one, ị ga-enye m reason m ga-eje wee kwụsị ya. Number two, ị ga-provide another thing. Mana ọ bụrụ na m kwụsị nọla ana n'ụlọ just like this ka ị nebe m anya, ị ga na-akwụkwa m ihe afụ m na-enweta o. Ma ọ bụrụ na m enwere reason o, like ọ bụrụ na ị nwere reason m ga-eji wee kwụsị, mana even ife afọ ị na-akwụ m adọrọ m sure because na anyị bụ family, bọsị ị nwere mmadụ atọdo gị aka n'akpịrị, akwa ịghọtago. I would prefer to be working and be with you than being with you paying me. Ọ bụrụ na m alụbaba alụba i wee na-akwụ m ụgwọ, it's a different case. Mana ebe nlụbago na enjoy the money and other things that comes with it, ịnọgide nnọọ from nowhere sị m kwụsị, ọ ga-afịakwa m arụ ịgwa gị eziokwu, ọ ga-afịa m arụ, yes. Mana ụmụnne m tii na ọnụ n'okwu a, ọ bụla gị ga-akwụsị. Daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.